Hi everyone, I'm Ojindidiamaka Chinyere, an Igbo online teacher based in the diaspora. I am very passionate about Igbo culture, so I offer flexible and affordable Zoom classes tailored to your schedule and learning needs. Please connect with me through the phone number you're seeing on the screen. Thank you. In Igbo, ndewonu Igbo ndị ọma nji eme ọnụ. Abụ m Ojindidiamaka Chinyere, onye nkuzi Igbo bi na mba ofesi. Enwere m mmasị dị ukwuu n'ịsụ asụsụ Igbo. Ya mere m ji wee sị ka m were ohere ọma ndị oyibo nyere anyị iji gbasa ozi site n'usoro dị iche iche wee kụzie asụsụ Igbo. Ana m akụzi asụsụ Igbo n'usoro ndị oyibo kpọrọ Zoom. Ana m akụziri ụmụaka, ndị ntorobịa nakwa ndị okenye ndị ọ na-ahịara ahụ ma ndị amachaghị ka esi asụ asụsụ Igbo. Atụ n'uche, anaghị m ala oke ego. Aga m akụziri gị mgbe ọbụla ị nwere ohere ya. N'ezie, ụdara ọma daruo n'ala, atụfu n'oge gị ịtụtụrụ ya rachaa ka ịghọta na ihe ụtọ dị n'ụwa. Asụsụ Igbo dị ụtọ, asụsụ Igbo ga-adị, Igbo niile bụ ofu, ọ nụrụ karịa ibe ya. Ndewonu.